Ndewonụ ndị niile. Nnọọ n'ihe mmụta anyị nke ụbọchị taa. Unu adịkwa mma? Daalụ. Tata anyị ga-amụta ihe gbasara nnọchiaha. Nnọchiaha bụ n'olu oyibo pronouns. Ya, anyị ga-amụta ihe gbasara nnọchiaha na etu esi eji ha eme ahịrịokwu dị mfe n'asụsụ Igbo. Nnọchiaha bụ okwu anyị ji dochie aha mmadụ ma ọ bụ ihe n'ahịrịokwu. Nke a na-eme ka okwu anyị bụrụ nke dị mfe ma sie ike. Ngwa, ka anyị bido. Nnọchiaha dị mfe ma dị mkpa nke ukwuu n'ikwu okwu. Nke a bụ nnọchiaha bụ isi, ya bụ mụ ma ọ bụ a pụtara I n'olu oyibo nke bụ mụ onwe m, I. Dịka ọmụmaatụ, ana m ekwu, I am speaking. Ị pụtara you ma ọ bụ mgbe mmadụ bụ nke tọrọ na naanị ya, dịka ọmụmaatụ, ị na-eleta, ị na-eleta, ya bụ you are visiting n'olu oyibo. Ị, you n'olu oyibo. Nke ọzọ dị ka ya bụrụkwa ọ. Ọ pụtara he, she, ma ọ bụ it. Dịka ọmụmaatụ, ọ na-anọ ọdụ. Ọ na-anọ ọdụ pụtara he or she or it is sitting down. Ọzọ abụrụ anyị. Anyị pụtara we n'olu oyibo dịka ihe ọmụmaatụ, anyị na-agba, anyị na-agba ọsọ, anyị na-agba egwu. We are dancing, we are running. The next one bụrụ unu. Unu pụtara you. Unu pụtara you n'olu oyibo maka ndị karịrị otu. Dịka ọmụmaatụ, unu na-eri. You all are eating. Ọzọ abụrụ ha. Ha pụtara they. Dịka ọmụmaatụ, ha na-aga. They are going. Chetakwa mkpụrụ okwu ndị ihe ndị anyị na-ekwu n'obi gị mgbe niile na ha dị mfe ịmụta. Okay. Ọzọ dịkwa ka ibe ya bụrụ n'ịgbakwunye nnọchiaha n'okwu, ya bụ anyị nwere ike imepụta ahịrịokwu dị mfe. Ịgbakwunye nnọchiaha n'okwu bụ constructing simple sentences. Anyị nwere ike imepụta ahịrịokwu dị mfe. Oge a Anyị ga-eleba anya n'usoro ahịrịokwu Igbo, otu esi eji ya eme ahịrịokwu, nnọchiaha, agbakwunyere ya okwu, agbakwunyere ya ihe, ya bụ pronoun plus verb plus object. Ngwa ka anyị lee ụfọdụ ihe ọmụmaatụ ka ọ dị okwe nghọta. A ga-emegharị. A ga-emegharị pụtara I will do it. Ya nnọchiaha e tinyere ebe ahụ bụ a. Okwu e tinyere ebe ahụ bụ mmegharị. Ihe e tinyere ebe ahụ bụ ya. Nya, aga m emegharị ya pụtara I will do it. Ị na-ewere akwụkwọ. Ị nnọchiaha ị okwu na-ewere ihe akwụkwọ pronoun verb object. Ị na-ewere akwụkwọ pụtara you are taking the book. Ọ na-eri nri. Ọ na-eri nri. He or she is eating. Anyị na-agụ akwụkwọ pụtara we are reading a book. Unu na-egwu egwu pụtara you all are dancing. Ha na-aga ụlọ pụtara they are going home. Nke a bụ usoro dị mfe ma dịkwazị ire. Gwa ya na m a ga-emegharị ka ọ dị ọzọ. Ị na-ewere akwụkwọ. Emegharị bụ okwu ya bụ verb. Ị na-ewere akwụkwọ. Ewere bụ okwu verb. Akwụkwọ bụ ihe object. Ọ dị mma. Ngwa ka anyị mee obere ihe nnwale. Ugbu a, oge gị eruola. Jidekwa n'aka na ị na-ekwu okwu ndị a karịa ka ị na-agụ ha. Ebe e nwere ohere ebe e nwere ohere ya bụ dash ka ị sojuo ya were ihe anyị were ihe ọmụmaatụ anyị mụrụ ugbu a ka ị sochie ya. E nwere dash na-emegharị. Atụsịnụ gị okay, kedu nnọchiaha kwesịrị ịdị ebe a? Dịka otu anyị si gụọ, kedu nnọchiaha kwesịrị ịdị na dash na-emegharị? Ihe e nwere bụ a na-emegharị. Nke abụọ bụrụ unu na dash egwu. Kedu ihe ga okwu ga-adị ebe ahụ? Kedu okwu nke dancing bụ? Dancing, kedu okwu ọ bụ n'Igbo? Egwu. Unu na-egwu egwu. Unu na-agba egwu. Nke atọ, dash na-ahụ akwụkwọ. Gịnị bụ nnọchiaha ga-adị ebe ahụ? Ọ ọ na-agụ akwụkwọ. Ọ dị mma. Ngwa ugbu a ka anyị mụta ihe anyị ka anyị mụwuo ihe anyị mụta n'ụbọchị tata. Anyị sị na ihe anyị na anyị kọwa maka ya n'ụbọchị tata bụ nnọchiaha a pronoun. N'Igbo, nnọchiaha bụ mụ, a, mụ I, ị you, ọ he or she or it, anyị we, unu they. Unu, you, ha, they, I, you, he, she, it, we. Ya bụ nnọchiaha ndị anọ a na otu esi etinye ha n'ahịrịokwu dị mfe n'Igbo. Ya mụnwokwe ya ọzọ n'oge nke gị na onwe gị, mụnwo ya ọzọ, gee ụda ya maka ịmụta ya ọfụma ma kpebizikwa ike ịmụtakwa ya dịrị na-aga. Ọkwa ebe a ka anyị na-abịa n'isi njedebe n'ụbọchị nke taa, mana tupu anyị akwara ngwongwo anyị, ana m arịọkwa gị ka ị biko pịnyere anyị aka na ebe ihe anyị na-eme na-amasị gị bụ like button, ya nakwazi ka ị subscribe kwazịa ka ị wee na-enweta mgbịrịmgba mgbe ọbụla anyị tinyere ihe onyonyo nke izuụka ọbụla, ma tinyekwazie ajụjụ gị maọbụ okwu Igbo ị chọrọ ka anyị kọwaa n'akụkụ nzighachi ozi bụ comment section. N'oge ọzọ anyị ga-elebara anya na okwu ọzọ, isiokwu ọzọ n'izu ụka na-abịanụ, ma bụrụkwa ezigbo nwa afọ, na-emekwa ihe dị mma. Ọ ka bụkwa nwanne unu nwaanyị bụ Nwaada Nọọ Kpakpando. Ebetukwa gwa ndị ya ada unu ka emesịa.